anọ m ka o si ara ndị Aba ndị Ọnịcha a na-aba onye bụ gaị na onye abụrụ wee sị ka m bata kene n'okwu a ka m tinye ofu ife maka na ọ dị mma okenye n'ọnụ ụlọ egwu ọmụọ n'ọgbọlị maka na etu anyị si akọwazi ife bụ gaị nye nsogbu mana bifo anyị bidogodi achọrọ m ka unu malụgodo Ọnịcha na ife eji malụ Ọnịcha na Ọnịcha bụrụ obere obodo. Ọnịcha ka ndị Igbo ji wee gosi na the Igbo spirit dị ndụ. Anụsị agha natakwa Igbo market, the largest market in West Africa. Ọnịcha ka ndị Igbo niile, ndị Anambra bụ mmadụ, ndị Igbo niile bụ mmadụ mgbe ha bi n'Ọnịcha. Ọ na Ọnịcha ka Ekenedịlịchukwu bi. Na Ọnịcha ka anọ nọ wee bụrụ senior advocate of Nigeria. Ọnịcha ka ike azọ nọ wee na-practice law. Mana ka anyị godi ntị na egwu Ọsadebe People's Club. Maka na People's Club na Ọnịcha ka akwadokwa na People's Club. National headquarters People's Club bụ na Ọnịcha ka ọ dị. So na Ọnịcha abụrụ obodo a ga-eji tata na-ekwu maka ebe ndị mmadụ je ebe a tara nkwọbi na ebe a tara anụ. Mbanụ Ọnịcha bụ nnukwu obodo. Oliver De Coque ji People's Club mgbe a nụsị ọgụ na Nigeria. Oliver De Coque Osita Ọsadebe onye ọbụla go maka People's Club. Ọ bụrụ na ị ma na ịbụ mmadụ na Ọnịcha mgbe anyị maa na ịbụ nnukwu mmadụ na Igboland ndị ga-eso na People's Club. Akalụbi anyị lewetuo ya nọ mana ịnụzi ife okwu maka na ezi afa kakwa na ego, ezi afa ka ego. Ife anyị ji mala Ọnịcha, ife anyị ji mala ndị Igbo. Ife eji mala ya abụrụ ndị na-ata isi ewu na ndị na-ata nkwọbi na ndị na-eje pati. Mbanụ Ọnịcha bụ ebe ndị Igbo ji wee bili nọ. Onwe dịka nke yi nwanne ya Aba bụrụkwa obere obodo. Ọ bụrụ na o nwere ndị ọbụla too na Aba ndị na-ekwu maka Aba tata ịmara Aba ka anụsị ya ọgụ. Aba bụrụ obere obodo. Aba bụ obodo ndị niile bi na ya, ndị Igbo ji wee bụrụ Igbo nọ n'Aba. Onye ọbụla jere Aba in the 70s ga-ama na Aba bụrụ obere obodo. Ọ ga-ama na Aba bụ ebe ndị Igbo. Onye na-esi anya na Igboland chọsị ebe ọ ga-eje, o jebe Aba. Ị na-achọ ebe ị ga-eme biznes na Nigeria, jebe Aba. Ị na-abata Aba, ife Julia left and right bụ industries. Mana ndị mmadụ elotere na ife eji wee mara Aba mmụọ bụ maka industry. After the war, ndị Peacocks gụrụ egwu maka Aba. Ndị mmadụ na-anụ maka Edikwansa Feche ma maka Zebrodaya. Mana achọrọ m ka unu nụ egwu ndị Peacocks. Ndị a bụ ndị bi n'Aba after the war. Chuks Okolie bụ onye Anambra. Ọ ya biggest glass dealer nọ n'Aba. Mike Machanda onye Enugu Ukwu. Ebe a ka o bi n'Aba. John Anyehie Toyota Crown, the sole importer of Toyota Crown na Nigeria. A na-ekwu egwu. So obodo na-Aba anụ bụ nnukwu obodo. Na-esi Ọnịcha na Aba abụrụ obere obodo. So ya ka m ji wee sị na ọ bụrụ na ife ga-eji wee mara Ọnịcha mara Aba bụ ebe ije rie nri, ebe ije mee gaị, ịma na ya abụrụzi ndị Igbo. Ndị anyị na-ekwu ife ya nwerezikwa onye bi n'Ọnịcha, nwere onye bi n'Aba. So ka m gwa unu ka unu detuo ya n'akwụkwọ taa. Ọ bụrụ na nwa ga-ada asụ Igbo, ịbụrụkwa gaị. Ọ bụrụ na ụmụ ga-ejerọkwa skuulu n'ebe afọ ije skuulu ma ndị je DMGS, CKC, ọkụ na anụ boys, CIC ma mụnwa na-ekwu. Ọ bụrụ na nwa ga-ada eje skuulu ebe afọ ije skuulu, ịbụrụkwa gaị. Maka ije n'obodo Igbo onye jesi asị gị na grandfather ya je Oxford, papi ya je Oxford, nyanwa na-eje Oxford. Ndị je Eton College ụmụfa ka na-eji ya. Mana nke anyị onwezikwa onye n'ime anyị je CIC JCKC nwafa nọ ya bụ skuulu. So ọ bụ na nwa ga-anọrọ na skuulu ije, ịma na eburozi gaị. Ka anyị weluzie na skuulu emebigo na ndị chịrị anyị achịgbugo anyị. Ọ bụ na o nwere nwa ije kpọrọ n'obodo gị, ije na ya vileji, ije na ụmụnna gị, ọ ga-enwe ndị ụgwọ akwụkwọ adịrọ. Ine na efa common entrance tinye fa n'ezigbo skuulu, boarding school, Federal Enugu, Federal Ọnịcha, Federal Owerri, emezi fa abandon. CKC, DMGS, ịkpọrọ ofe onye kwụọrọ ụgwọ akwụkwọ. Ọ bụ na nwere onye na-akwụrụ ụgwọ akwụkwọ na ụmụnna gị, na ịbụrụkwa gaị. Maka ife anyị ga-eji wee develop an Igbo bụ human resource. I am ejizi technology of yesterday wee develop an Igbo. I am ejizi infrastructure of yesterday. The biggest infrastructure ndị Igbo nwere bụ human beings, and anyị nwere value for human beings.
so ọ bụrụ na nwa ga-ada asụ Igbo ụmụ ga-ada asụ Igbo ọ bụrụ na ụmụ ga-ada ejere skuulu ije ịbụrụkwa gaị ọ bụrụ na o nwere onye na-akwụrụ ụgwọ akwụkwọ na vileji ụnụ ịbụrụkwa gaị ọ bụrụ na ike a na-achịrị azụ na any of these schools ije ọ bụrụ na dụ chọọkụ gonyefe ma ogolo ofu oche tinye na nji skuulu ma ọ penti ofu wọl ma ọ tinye ruufu dabịa adabe nna ịbụrụkwa gaị so ife e ga-eji ma gaị na Igbo bụ ndị na-etinye aka n'ife a na-eme ọ bụrụkwa ndị na-eje ebe a na-ata nkwobi ọ bụrụkwa ndị na-eje ebe a na-agba ebo ife e ga-eji ma guys kịta bụ ndị ga-eme ekishọ na our generation will hand over ka better generation maka ife anyị na-akụkọ awa ọkọrọ na ụmụ anyị ama asụsụ Igbo na ụmụ anyị na-eje n'Igbo land so achọrọ m ka anyị mara amalụ na anyị ga-eji uche ife eji malụ ndị Igbo wele uchu ife onye ọbụla ji asọpụrụ anyị were egwu Chukwu wee tinye na ya maka na onye ndidi na-eri azụ ukpo mana nke kasị ekwu bụ na ezi afa kakwa na ego ndị be anyị ekene m unu